Kachanụ ụmụ ụwa ndị ihe Igbo na-amasị bidokwanụ ka anyị merekwa wee na-aga dịka anyị si wee mara nke anọ abụ ụfọdụ mkpụrụ okwu agịrịokwu ọbụla na-ebido nwee dịka nwee own nwale tests or examine something, nwanyị female, nwa child, nwunye wife, nwata little child, nweke a man born on a kid name. A kid is a proper name anyway. Nyi dịka nye give something, nya drive, nya moto, nyo look into, well, peep into, nyocha examine something. O dịka obe cross. Oke means rat. Oke share. Oke male. When we come to do the one we call to marking, anyị ga-ahụ ya bụ dolu, anyị ga-ahụ ihe dị iche. Enwere ndị ọzọ gasị na-abụ ofu mkpụrụ okwu, mana ihe a na-apụta na-adị iche. Anyị ga-akọwa ha oge ete aka. Obi palọ. Obu palọ. Obi is palọ, is a heart, heart. But some people also refer to it, use this one to describe palọ. So you can also be allowed. Mana dịka ndị Ọka a na-asị obu bụ palọ. Ozu cuts. Okirikiri round. Omume character behavior. Ọ dịka Ọka, nke a bụ etu esi ede Ọka, proper way of writing this Ọka, capital of Anambra State. Ọka, maize, ọhịa, forest, ọrịa, sickness, ọbara, blood, ọkụ, fire. Ọkụ can also be livestock. Ọcha, fair or white. Ọnya is a saw. Ọnya is also trap. Mana dịka nsogbu ekwu ọ ma anyị ga-eme esi udaolu ka anyị ga-eme. Pi dịka pịa mmadụ agba, pịa mmadụ ihe ụtarị. Flog, puo, germinate, pụọ, go out, go. Panye, give somebody a load, carry a load to give somebody. Panye, bunye. Re dịka ree, sell, rụọ, build or work, rụọ ọrụ. Rie, eat, resi, sell to somebody. Si dịka sie, cook, see, draw something. It can also mean turn somebody like doing semovita or some of those things that you can draw, as the case may be. Soro, follow. Sa, wash. Sa efere, wash plates. Swo is wash also, but in this case it is wash clothes. But sa is proper for plate and things like that. Swo is proper for something like washing clothes. She, they can she. Some people can say she instead of see, but this has to do with the one we call olumba. Ịgba etu asụsụ na-adịgasị etu ndị si asụ ya ka eji ewe nwe ọtụtụ ebe a, maka na ọtụtụ ndị na-akpọ si shi, ma ụfọdụ na-asị shi si. Dịka tie, beat, tinye, put something. Punye, drop something like a pebble inside the water or soup. Then tobanye is also the same thing. Take something and then put it inside a container. Something like pebble, something like small thing or something like that. Tosa, spread the message any place. Tosa knows and the Igbo ka anyị wee na-aga n'ihu. Cheta na itinye kpọm @gmail.com
ị nweta anyị na idepụta nke a na-akpọ nkụzi Igbo niile. Ka anyị na-agakwa.